lere ya bụ ule eji aba mahadum akpọrọ UTME na-akọwa nke afọ a dịka nke gara sịrị werere. Ndị a bụ ndị kwugasịrị ka ọ dị ha n'okirikiri ebe dị iche iche a na-ele ule ahụ ma bụ nke ka ga na-agakwa n'ihu na mpaghara dị iche iche nke ala anyị a. N'ụbọchị Tuesday ka ya bụ ule nke ọ bụ ụlọọrụ bọọdụ akpọrọ Joint Admissions and Matriculations Board chịkọbara ule ahụ wee nye ụmụafọ Naịjirịa ndị chọrọ ịba mahadum ga Polytechnic ga nakwa kọleji nke edukeshọn Chibuzo Obidike garịrị wee wetara anyị ka o si wee dị. Ahụ a ya bụ ule eji igwe kọmputa ede akpọrọ Jamb bụ nke bidoro kemgbe 24 n'ọnwa Eprel wee ruo na ọnwa ọzọ dị na 5 nke ọ bụ mmadụ karịrị nde kwuru nde bụ ndị sonye na ya bụ ule. Mmadụ 3 ndị na-ele ule gụnyere Stella Maris Nwata, Gloria Ọnụọra, Chukwujekwu Evans bụ ndị kwupụtara na onweghị ihe na-eche aka mgba nyegara igwe ha ji wee dee ule ma kpughekwa na ya bụ ule nke na-ayaghị arụ maka na ha gụrụ akwụkwọ ma kwuo na ha bụ ndị na-enegara anya ịtụrụ ugo nke ọma. Onye nne bụ Odoziakụ Vivian Enemụọ kwuru na ọ nọ na ya bụ ebe a na-ede ule na-echekwa ka nwa ya desịa ma kọwapụta afọ ojuju ya nyegara otu ya bụ ule si aga ma kwuo na onweghị onye kwuru ihe na-echere ha aka mgba ma kpee ekpere ka ụmụ akwụkwọ ahụ ndị dere ule ahụ bụrụ ndị ga-atụrụ ugo. Mbọ niile ha gbara ịgba ha ajụjụ ọnụ bụ ndị na-achịkọta ya bụ ule bụ nke enweghị isi ma kwuo na coordinator nke Jamb Anambra steeti bụ Odoziakụ Jema Iheme bụ nke jụrụ ịgwa ndị ABS okwu mgbe ha bịakwutere ya.